ụbọchị m jere egwu n'Izọgụ n'ihe eme ka m si bịa wee pụtalụ na nkwachi ebe niile wee bụrụ sọsọ mmọnwụ wee jụba afa ife na-eme fasi na ike eji ndị Izọgụ elugo welituze na moto ka m chọrọ ụzọ m ga-esi n'alụ n'obi anyị abịalugo afa ndị awa produce ndị awa na ka nọ ka a mara ka ekesi anya anwụ ọmụ abụchi Izọgụ ma broda Akalaka Izọgụ oke mbụba nwa ife obi na Kemi Izọgụ enweghị ihe na-emenụ onye sịka ọrụ ya bụrụ ya ọ ga-agbagowezie n'igbo bụ na ha mụọ na mma mmụọ mekwe oi kedu aha mụnwa kedu aha mụnwa this is one man squad ejezo jabo ejog to si bogote afọ ndị awa 2025 one man squad nọ n'ọgbọ mmụọ mekwe n'okwe hey one man squad Otomad Nabo Afanda wa life and direct. Okay, ngwa jezo jabo ejog. Otomad Nabo. Hey. Okay, ngwa jezo jabo ejog. Eze dibia. Okay, man. Agafe.
nwapati kokeleke ajọ obi moko n'ọnụ ajọ obi biko nwayọ ajọ obi nwayọ ajọ obi nwayọ ajọ obi nwayọ ajọ obi iwe ọkụ ajọ obi iwe ọkụ mma mkpọrọkọ na-egwu ezi mmụọ na mma mkpọrọkọ na-egwu ezi oji abụ eje ọgụ obere nwa dị n'obi nna ya Oso Jesus, ya na onye mkpọmkpọ Izọs. Onye mkpọmkpọ Izọs.
agụ na-eche obi